chukwu ngidi go piano aro chukwu ni ba cholube efulumia na mbu na ni choli go moto Chinedu ai choli go moto ai choli go moto efulumia gogo na ai choli go moto okwangote moto idavele miga Ogaguresa no kamu na ndị moto okwe problem na kpọrọ mbaga gada aga ya me around the 10 kpọrọ mbaga ọga ha mana m na mechara settle na problem nwere mgbede abụ na problem nwere bụ taya azụ na kalifi ya bịa steve ya ka m ya na anụ si otu ime chọrọ by this time mana ọ ihe kalifi ha ọ ga-eso ọ m na-arụ nye ka arụ ya mma ngaja gbakwa nda trip ụta anyị ezigbo nsogbu taa mee ka ndị ọta m ego ọbọrụ fọt abụghị ire ewu lórí ewu ẹbí náà. Ẹbí náà ṣe ń gbà fún mi. Irú ewu. Kúkú dànù. Wárí ayé rà. Ọga pụta m n'ọfta ka njọ ọrụ ndị moto jide m mgbọgide ọrụ mba ọga ya ọ daga m na-emechara setụlụ pụtazi ka nrụzi ọrụ kalifa azụ ma steve tata na ndị moto jide m ara ndebe taim kpọwa ya antụ ya first trip nka nkara gị kpọọ rate nọmba ya daga m na-emecha setụlụ ama m ego na nkwụ na-eme otu taziri na kalifa azụ ma steve ndị na-agba na ọbụla eti na ehit ọkụ ya ka m na-arụsi nsa na nka ndị ebekwa m egwu n'ọga ka nchịkọ gị ma ndị afọ nta na moto atari too much takwuo na ọtụ ndị moto ejide m ama m ego na-ekwu ndị moto na ihe kalipa anya eme ezigbo nsogbu nọmba ga ada aga ya ka m ji arụcha na mgbede ahụ hụzụlụ ka m gbatagoro ego ya bụrụ na m akọ ha akọ akaụntụ biko ọgaragoro nke a jidegoro 3,000. Akpọ. Kayaknya nang kok kena murah ya kotanya. Enggak kasih mama. Oh kasih bapak ya datang gitu. Oh kasih. Kalau enggak Wah, Pak.